Ndị be anyị, ekele m unu, ekele m onye ukwu, kelee onye nta. Asị m na ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ndị ka unu mere nke onye chiri ya zere. Ebe ọ bụla ị nọ wee na-ekiri m ugbu a, na m asị na ọ ga-adịrịrị gị na mma. Kpọmkwem tata, isiokwu m bụ ka anyị ga-eji wee were osinachi anyị wee kpọrọ ihe, iji osinachi anyị wee kpọrọ ihe, ka Chukwu si kee anyị, ka anyị si ebi ndụ wee kpọrọ ihe. Maka na i lee anya, ị fụ na ndị ụfọdụ ụfọdụ bịara ụwa, mana ha na-eji nke ndị ọzọ emegharị nganga, anaghị eji nke ha eme ihe. Tata, ụfọdụ bụ ndị, ụfọdụ bụ ụmụ Igbo, mana ha ejighị ihe Igbo eme ngala. M wee na-ajụ tata, gịnị ga-eme na mmadụ ga-amụcha nwa ya, ọ gaghị na-aza, ọ gaghị akpọ nwa ya afa Igbo, nwa ya agaghị na-aza afa Igbo? Ụfọdụ bụ ndị, ụfọdụ nọ bụ ndị dị iche iche. Ihe ọbụla ha na-eme, ọ bụghị maka ndị Igbo. M wee na-asị tata na ajụjụ m bụ mụ na gị ga na-atụle n'ụbọchị nke taa, na oge ole na ole anyị ga-eji wee tụle ya, bụ ihe mere na ụfọdụ ga-apụta, ha bụ ndị Igbo, mana ha agaghị na-aza afa Igbo. Ụfọdụ bụ ndị ga-apụta, ihe ọbụla gbasara Igbo, ha na-afụta dịka ihe ọjọọ. Maka gịnị? Maka na asa anaghị isi, maka na ọ bụ otu ndị chọrọ imebi omenala na ndụ ọma ndị Igbo na-ebi ji chọọ ya wee kagbusie ihe niile bụ nke ọma ndị Igbo na-eme, dịka otu anyị si ekpere chi anyị, otu anyị si jiri afa ụmụ anyị wee na-eto Chineke n'ụzọ pụrụ iche. I lee anya nke bụ eziokwu, ị mara na ndị Igbo bụ ndị kachasị n'ụwa ji afa ha eto chi ha, ji afa ha eto chi ha. N'iji maatụ, abụ m Chizitere Chizọba Ani. Onye ọbụla ị kọrọ ya bụ nwafọ Igbo, ọ baghị uru n'ihi na akọwazila ihe ọ pụtara. Ihe ọ pụtara m na m kweere na ọ bụ Chukwu m nke m na m nwere, chi kachasị chi niile, na ọ bụ ya zitere m, na ọ ga na-azọ m n'anị Igbo anyị nọ n'ime ya. Maka na igwe eluigwe na anị, gwana m ebe Chineke kechara ihe niile o kechara wee tinye ya n'anị. Kwuo na ihe ọbụla nke dị ugbu a na-esighị na na-apụta. Nke ọzọ bụ ikuku si n'elu. Ya bụ na elu na ala dị mkpa. Ndị Igbo wee mara ya na gboo gboo, wee jiri ya wee na-akpa nganga. Ụfọdụ pụta, ha ji otu ha si eme omume wee tọzie n'ohu. Maka na onye ọbụla na-anaghị aza afa nna ya, onye ọbụla na-anaghị aza afa nna ya ma ọ bụ jiri ebe Chukwu si kee ya akpa nganga, onye ahụ bụ gịnị? Onye ahụ bụ ohu dịara ebe ahụ ọ na o kwenyere. N'iji maatụ, gịnị ga-eme na mmadụ ga-anọgide ọpụtasị gị ka ị gbanwee afa gị, afa nna nna gị bara gị? Maka na tupu ndị Igbo aba nwa ha afa, ihe na-esi na afa eme, eweriri ihe mere, eweriri ihe mere ha ji aba afa ha na-aba. Ọ na-abụ ha chọgide nwa, ụfọdụ chọgide nwa, chọsịa, ọ mụọ nwa ya, ọ sịzie ka Chukwu zọba ya, maọbụ na chi nyere ya, maọbụ ngọzi Chukwu eluo na ya aka. Ụfọdụ na-aza ee sọmadịna ya bụ amụsịa, achọwazikwa ka ọzọ wee bata, ayọbachukwa Chukwu ka Chukwu wee mezukwa nwa nke amụrụ, ka o mezuo ya abụọ, asị ka nsọ nwa dị na-agụzila afa nwa ka ọzọ wee bịa soli ya. Maka na Igbo kwenye na gburugburu bụ ugwu eze. Kedụkwanụ maka ndị na-ekwenyeghị na obodo ha, ndị ejigoro asịrị si tọsịa ha nọ n'obodo mba ọzọ, Mana ịna n'obodo ha na-afịa ha arụ maka amụma a na-eburu ha na asị a na-asị maka obodo ha. A wee na-ajụ ewe ebe ndị ọjọọ na-adịghị. Ka m gwa gị nke bụ eziokwu, ndị a niile na-asịrị gị asị a na-eburu gị ajọ amụma maka obodo gị, ha afụghị obodo gị n'anya, ha afụghịkwa Chineke n'anya, ha fụrụ chi nke gị n'anya. Maka na ọ bụrụ na ha fụrụ chi nke gị n'anya, ha agaghị asị na ihe niile na otu Chukwu si kee gị kee ndị be unu na ọjọka. Ha wee sibezie gị, emesizi asị gị kpebe ekpere ka egbubie agbụrụ ebe isi, ka ejizi aka ị ga-agbụ mee gị ohu n'ebe ndị ọzọ, ịbụziri oru. Chukwu pụta ugbu a wee sị gị ebe ahụ ị na-agbakọrọ na ya ekechara na ya bụ mma ihe ma ihe ya ji kee gị tinye gị n'obodo ahụ ebe ya tinyere gị ya, mana ị jụrụ obodo gị wee kọtọbazie ya na ya amaghị ihe ya mere. Ịfụrụ na ọkụ mmụọ ka ọ ga-atụkwunye gị maka na ị lere ya anya, hapụzie ihe niile o nyere gị, ka o si kee obodo gị, ka o si kee gị asụsụ gị, ka o si kee ihe niile bụ ihe ọma o kere n'obodo gị, ka ị ga-amamihe pụrụ iche ndị gboo na ndị Igbo ji jiri ya wee dị mee obodo anyị, ala Igbo, wee bụrụ obodo dị nsọ, bụrụ obodo Chineke. Ịpụta ị ga-akọ akụkọ ụfọdụ nọ n'ime ime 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 obodo, ha apụtaghị n'obodo ka a sị na obodo mepere emepe nke ha na-eje n'obodo ndị ọcha maọbụ obodo ndị ọzọ, mana ilele afa ha niile bụ afa ndị ọcha, afa ndị ohu, nkwa afa ndị agbara n'ohu. Nwanne, ọ bụrụ na ị na-azụ ụdị afọ ọkwa ohu ka egbe nwere ihe ikpetara ya, nke a bụ nke bụ eziokwu, maka na eziokwu na-afụ ụfụ na ntị. Ọ kaara gị mma na ijere chọba ntọala, chọba obodo gị, chọba afa ndị be unu, chọba afa agbụrụ gị, ka ị kwalitebezie ya, ka ife wee dịrị gị na mma. I nwere ike iche na ọ na-adịrị gị na mma ugbu a, ndị a niile iche na ha na-adịrị gị na mma, ee, na a na-eto gị, ọ bụ a na-afụ gị dịka ohu na ewere ebe ị ga-eje, ihe ọbụla emere gị ikwenye, maka na ịfụrọ chi gị n'anya, ịfụrọ obodo gị n'anya, ịfụrọ ka Chineke si kee gị n'anya. O wee bụrụ ihe jọgburu udene si gwee nkakụ. Ya mere, ndụmọdụ anyị n'ụbọchị nke taa na ịchọ ka ọ dịrị gị na mma, jee ịmụ nwa, zaa, kpọọ, baa ya afọ Igbo, jiri nwa afa nwa otu nwa ịma ka isi chọọ nwa, ịma ka ngwa Chineke si chọọ nwa. Ọ bụrụ na ekele ka ị ga-ekele ya na si na Chukwu emeka, ọ bụ afọ ndị Igbo na-aza. Ọ dị mma, inwe ike bụrụ na ịzaghazi nke ahụ n'iji gosi gị na ndị Igbo ụfọdụ na-ebu afọ abịa ụwa dịka anyị si wee afọ ụbọchị n'ala Igbo, mere mkpụrụ ụbọchị 4 mere izu n'ala Igbo, mere na ọ na-abụ onye ụfọdụ n'ime ndị Igbo, ọ bụrụ ụfọdụ na ndị Igbo niile amụọ nwa, ụbọchị ahụ a mụrụ nwa abụgodo afa ya na nke mbụ, tupu ejebe jụbazie ajụjụ wee gbaa afa mazịrị ka esi n'ọya ụwa. Ọ bụ ndụ anyị na-ebi, maka na nkụ dịbe mgbe anyị ga-enyere anyị nri, nkụ dịbe mba nzọ ọzọ ga-enyere fa nri. Agbafta afa, ewee chọpụtazie onye ahụ ekwesịrị ịba gị ya abaghị afa gị, onye ahụ nọrọ gị ụwa, amaziri onye ụwa gị wee mere gị ife onye ụwa, wee gbazie gị afa ahụ, afa agbụrụ ahụ, ka afa agbụrụ ahụ ghara ichi. Ọ bụrụ nwaanyị na mebe na ọ bụ mgba nkwụ ma gboo gboo, ma ọ bụ nne gị ochie, ma ọ bụ nna gị ochie, ma ọ bụ ọgọ gị, ma ọ bụ nwanne nna gị, ma ọ bụ ya nọrọ gị, ma ọ bụ nne gị, ma ọ bụ ihe ndị ọzọ, agbazie gị afa, ịfụ na ihe adịbara gị mma. Jee ka m gwa gị nke bụ eziokwu. Ọ bụrụ na gboo ewe ebe ị ga-amụ nwa, ịgba ya afa na-abụghị afa nke ya, ịfụ na nwa ahụ ga na-ebe akwa, ọ gaghị enwe aṅụrị. Otu a ka esi achọpụta ya si na gboo ewe ka ị ga-esi imehie baa nwa afa na-abụghị afa agbụrụ ya, afọ ụwa ya, afọ onye ụwa ya, afọ ka esi afọ onye nọrọ ya ụwa. O nwere ike ọ bụrụ na abụrụ na ọgba afọ onye nọrọ, mana afọ onye o kwesịrị iso dịka agbụrụ ahụ si soro, afa nke kwesịrị, afa nke ya nke ya. Ịgba ya, ọ na-eweso iwe wee na-ebe akwa, wee ruo oge a ga-eji gbaa afa, batata afa, mazịrị afa nke ị naghị aba ya, ọ na-achịsa ọchị, na-enwe aṅụrị. Ọ bụ otu ndị gboo si eme ya na gboo anyị, wee agbụrụ anyị wee na-aga, ihe ọma wee na-eme na obodo. Amụzie nwa, ihe a na-agarasịrịrị welere, o wee mara akara aka ya, bido n'oge mara akara aka, ihe adịbara ya na mma. Ụfọdụ nọ n'obodo dị iche iche ugbu a, ha gbafuchiela maka na ha were anya ukwu ije n'obodo ndị ọzọ ka ha kpata ego, ka ha mma na ihe ndị ọzọ na-eme, mana ha tọrọ n'obodo oyibo n'ebe ahụ ha nọ ugbu a, maka na ha amaghị nke na-eme ha. Ha chọsara agbụrụ ha ike. Ọ bụ ogwe ike site na sọsọ Obere ihe ị kwesịrị ime, mata ebe i si, mara agbụrụ gị, mee ihe ị kwesịrị ime na agbụrụ gị ka ihe ọma mebere gị, maka na ndụ anyị dịka anyị si ekwe n'ụbọchị nke taa, ka si anyị ji kee, ka chi anyị, chi ndị Igbo ji kee anyị, gosi anyị otu anyị si ebi ndụ na ka anyị si ebi ndụ kachasị mma anyị ji bụrụ ụmụ Chineke. Nke a bụ nke bụ eziokwu. O nwere ike ị na-asị, ee, na ọ bụghị, mana nke ọzọ mere nke ọzọ ji mee. Biko, ebe ahụ ị nọ n'obodo oyibo, maọbụ ebe ahụ ị nọ na mba ụwa, maọbụ ebe ahụ ị nọ wee na-ekiri m ugbu a, ee, ndị be, ọ bụrụ na ndị obodo ahụ hapụrụ obodo ha na mmekwu maka ndị ọcha, maka na ndị isi ojii niile eke na onwe ha bụ kee na ndị ọcha, ị na-agwazi onye isi ojii maọbụ onye Igbo na ala anyị dị mma, na nke anyị dị mma, ọ na-atụnyere ndị ọcha, sị gị na nke ndị ọcha, na-amaghị na ndị ọcha bịara ịgba ya ohu, ka anyị wee na-ele afịa ha, gbachagide gị ohu, gbagide gị ohu, ma emee na afa nke gị adịghị mma, mana ị ga-aza afa ị na-amaghị afa ha pụtara. Ụfọdụ na-aza afa ndị ọcha, ọ maghị ihe ha pụtara. Ajụgide gị m ụfọdụ si afa ya na-aza, gịnị ka ọ pụtara n'ala Igbo? Ha agaghị akọwanwu ya, maka na ndị ọcha were nke ha ọ na-akpa nganga, ọ dịrị ha mma. Ịchọ ka nke gị dịrị gị mma, wee chọzie ka ya ị na-adịzi ogologo ndụ. Jee ka m gwa gị, ọkwa mana ndị gboo na-adịte ndụ aka n'ala Igbo. Ndị gboo na-adịte ndụ aka, na-adị ezigbota ndụ, bee na-enwe awụrị n'ala Igbo na gboo. Ọ maka na ha na-eso asọ nsọ Chineke, akwanyere Chineke ugwu, ihe ọbụla si na chi ka ha na-eme. Cheta na isiokwu m bụ ndụ ọma ndị Igbo, ka anyị si ebi ndụ ka osinachi anyị ka mma. Anyị ga na-ekwu ihe osinachi anyị a, m ga na-atụpe gị ya, mana ebe m chọrọ ịgbadobe okwu tata bụ ịza afa, maka na ife si n'afa eme. O nwere ike ọ bụrụ na ihe a na-eme gị bụ na agụghịrị gị afa na oge a mụrụ gị. O nwekwara ike ihe na-eme gị bụ na agụrụ gị afa ọma, i were afa ọma, o wee rụzie ka ị kwesịrị ịma ihe, ijezie gbanwee ya, sị na amụgharịa na gị. Ebe amụgharịa gị ahụ ihe, chee na ihe adịgoro gị na mma, o nwere ike gaghị anọte ndụ aka. O nwere ike ihe ga-esibere gị ike, maka na gịnị? Igbubie na agbụrụ gị wee na-atazi Chukwu ụta, na-ata ndị be unu, kpọzie ndị be unu iyi, kpọọ ndị nna nna gị ha iyi na enweghị ihe ha pụtara, mana ha nọrọ gị ndụ mụọ gị. O ruo na nke gị bụrụ gị amụrụ si na na-amụgharịrị gị ọzọ n'igbubi agbụrụ ha, i wee chee na ọ ga-adị mma. Ngwa, ka m jụọ gị, nwanne m na-ekiri m ugbu a, ọ bụrụ na ịmụcha nwa, zụsịa nwa gị, nwa gị tolite, enweghị ihe i mere ya, nwa gị wee jere bata wee sị gị nna na-enweghịzi ihe jikọrọ ya na gị, na ya amaghịzi azasị afa gị, na ya chọziri ịzaba afa ya agbata obi gị maọbụ afa onye mba ọzọ, kedu ka ọ ga-esi adị gị? Nke mbụ, nwere nwere ike jee kpọọ nne ya, sị ya na ya marakwa ogo si kupụta nwa nke a, mana nne ya mechaa ọrụ pụtazie ka nne oge owe oge ụfọdụ ọ chọzie iji nwa nwa anọkwara ebe a, sịkwazi ya ma ya gwa na onwe ya, ma nne mụrụ ya, na ya achọghịzi ihe gbasara ha. Maka gịnị? Na ya afụna afa ndị ọzọ, na ya afụna omenala ndị ọzọ, na ọnya nke a ka a ga na-emezi, na-enwe ihe jikọrọ ee nne ya na nna ya. Nwa ahụ mee gị, ọ ga-adị gị mma? Maka na ọ bụ ihe i mere. Otu anyị ji wepụ afa nna gị, wepụ afa agbụrụ gị, wepụ ihe niile gbasara agbụrụ gị, ịda agazi obodo gị, ịda agazi afa ndị obodo gị, ajọ gị afa obodo gị, ụfọdụ asị na ha si obodo mba ọzọ, ihere a na-eme ụfọdụ ịkọ ebe ha si. Mana ị na-achọ ka ife dị mma eme, isi na a na-emegide gị n'ebe ị nọ, na a na-emegbu gị mmegbu akarịa, mana gị wakpo ụmụnna gị na ebe isi na ezinụlọ gị, ijugo ha gbubie abụọ ha, kedu ka a na-ama megide gị? Ị ga na-ata afụ. Onye ọbụla kpọrọ Igbo ya asị ga-ata afụ. Onye ọbụla kpọrọ ụmụnna ya asị ga-ata afụ. Onye ọbụla kpọrọ agbụrụ ya asị ma ọ gbubie agbụrụ ya, zaba afa ndị ọzọ, gbabara ndị ọzọ ohu, ke onwe ya ohu, nke nna akpọ slave, wee were afa ịhụ slave afọ ohu wee zabazie, iche na ọ ga-adịrị gị na mma? Iwe ike ka na-emetụta ụga ga ugbu a, emechazie niile, maka na ihe afọtara n'eze chi ihe ọ naghị eju afọ. Mechaa ihe a niile, ị ga-ata afọ, maka na ndị ichie, ndị gboo, chi ndị gboo ga-ata gị ụta, chi ndị gboo ndị Igbo ga-ata gị ụta. Ọ kara gị mma na ị na-achịrị azụ ugbu a jee yọba mgbaghara ihe niile mere ngịwa niile gbubiri agbụrụ nna gị wepụta. Ndị ụfọdụ obodo ya, ụfọdụ asị na ha na-ekpere Chineke, na ọ bụ Chukwu ka ha na-ekpere, chi mba ọzọ ka ha na-ekpere. Ha na obodo ha si ihe niile gbasara obodo ha na ha egbubie ya, ihe niile ndị obodo ha ji chekwa onwe ha na ha egbubie ya, na ha azagharị n'afọ obodo ha, ha emegharị na nke a mere nke ọzọ wee gboziri nke ndị mba ọzọ. Ụfọdụ ejebedị obodo a na-akụ maka ya ebe ha jizeta ihe a, maka na ha gụtara ya n'akwụkwọ ndị ọzọ dị haziri nke dee ya n'akwụkwọ nke ha, jiri ya degide nke degide ndị isi ojii. Gịwasoziri ya, ị gaghị eche echiche mara na ihe a bụ mmegide, na onye ọbụla fụrụ gị n'anya agaghị asị gị hapụ nne gị na nna gị ma ọ bụ gbubie agbụrụ gị na-enweghị ihe ha mere gị. Ewegoro ihe ha mere gị dozie, ịgbaghara, ma ọ bụ na ikwere na Chukwu nke ọ bụ na ikwere na ya, ị mara na ị kwesịrị ịgbaghara ndị nke gị, gbaghara nne na nna gị, gbaghara na ọ bụrụ na emejọrọ gị. Mana afọ m ihe nne gị ga-eme gị, ị ga-eji gbubie agbụrụ ya, si na enwe ihe jikọrọ gị bụrụ gị amụma. Ị na-eko nwanne ọkwa afọ gị ata ahụ. Ya bụ na tata, ndụmọdụ m bụ ka gị wabụ nwa afọ Igbo, biko, ịchọọ ka ọ dịrị gị na mma, jee chọọ agbụrụ gị, jee chọọ ya ụwa gị, jee chụta onye nọrọ gị. Igbo na-anọ n'Igbo, Igbo kwere na a na-anọ ụwa ikwenye, ije chọta ya, zaa afa ndị be unu, jee zaba afọ Igbo. Nwa gị ahụ ị na-akpọ afa ị na-amaghị ihe ọ pụtara ugbu a bụ afa enwere ike ọ bụrụ nke ndị obodo ahụ kọrọ gị nọ ihe ọ pụtara. Nwanna, hapụ nke ahụ, kpọọ ya afa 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 agbụrụ gị, afa gị, afa nna gị. Ịma ya, chọba ụbọchị e mụrụ ya, mara na ọgbụgbọ ọbana n'ụbọchị Eke, kpọọ ya Okeke. Ọ bụrụ nwaafọ nwa nwaanyị, kpọọ ya nwa Eke ma ọ bụ Mgba Eke. Ọ bụrụ na amụrụ ya n'Orie, kpọọ ya Okorie ma ọ bụ Nwaorie ma ọ bụ Mgba Orie. Ọ bụ ezigbo afọ mma bụ Oke Afọ. Ewe ndị a mụrụ na maka na ndị a mụrụ na ụbọchị afọ niile, kpọọ ha Oke Afọ, Mgba Afọ ma ọ bụ Okoro Afọ. Ewe ndị a na-amụ na ụbọchị Nkwọ, kpọọ ha Okonkwo, Okoronkwo ma ọ bụ Mgbankwọ. Ihe a bụ ezigbo afa osinachi akpọ ma ha gị ma n'ụbọchị ka a mụrụ gị. Ee, ụfọdụ ga-apụtasị ee na mmụọ ụbọchị nke ndị Igbo na-eme na ọ bụ alụsị na ọ bụ na ọ bụrụ ya, mana ị na-aza afa ndị obodo ndị ọzọ ji efe ụbọchị nke ha ji efe alụsị nke ha. Nwanne, a sị na atụọla maka atụọla ofe ka ofe isi ya n'ofe. Ihe na-asị gị tata, jee jee mara, ịchọ ka ọ dịrị gị na mma, ka ihe na-agara gị nke ọma, na-achite azụ, jee zaba afa gị, zaba afa ka mma, maka na ife na-esi n'afọ eme. Onye a na-akpọ Chizọba, chi ga na-azọ ya. Ihe sie ike, chi apụta azọba ya. Onye a kpọrọ chi zitere, ọ bụ chi zitere ya ga na-edu ya ụzọ, ihe a na-agara ya nke ọma. Akpọọ gị Ngozi, oge niile onye kpọrọ gị, ọwa ekpere ka a na-ekpere gị na-ebugoro ngozi na ngozi bụ nke gị. Akpọọ gị Chinyere, ma na ihe niile na ị ga na-enwe ihe ọma, ihe ọma, ihe ọma. Agbụrụ Ebere ka a na-akpọ gị, ma na ị ga na-enwe ebere Chukwu na ebere n'aka mmadụ n'oge niile. Akpọọ gị Chukwuma, ma na ihe niile na-eme gị na Chukwu ga-ama ya mere gị nke ọma. Chidi, maka na Chidi n'ezie, chi a na-edu gị ije na-agọzi gị. Ya bụ na tata, isiokwu mbụ na ndụ ọma anyị na-ebi amaka, na nke kachasị nke bụ na afọ anyị na-aza mara mma nke ukwuu. Ife na-esi n'afọ eme. Ahapụ na nke gị, ahapụ na nke gị. M ga na-atụpe ya na ntụpe ya n'ụzọ dị iche iche. Ndị ụfọdụ nọ n'obodo dị iche iche, na mba ụwa dị iche iche, ndị Igbo jere obodo dị iche iche, jere obodo abụọ ịgbawa afọ ya na ebe ọ nọkasị njọ. Ị ma na ụfọdụ ndị Igbo, maka ka ha wee nweta ọkwa ma ọ bụ nweta ihe ndị ọzọ, ha na-eji akpa afa Igbo ha zaba afa ndị ugwu Hausa, zaba afa Hausa, zaba afa ma Yoruba, zaba afa ndị ọzọ, ka ha wee nweta ọrụ ma ọ bụ ka ha wee nweta ihe ndọrọ ndọrọ. Ụdị ndị dị otu a, ọ bụghị ndị a bụ ndị na-agba ndị Igbo mgbe okpuru n'ebe niile, maka na afọ Igbo n'anya ha wuchiziri afa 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 ndị mba ọzọ a wee nwetazie ọkwa, ha ejiri ha na-arụgidezi ndị Igbo. Ị na-anya ọfụma. Nke bụ eziokwu, ị mara na ụfọdụ bụ ndị enecha ya ajụba ebe esi tụtụ ime ha. Ọ bụrụ ma ọ na-abụ oge ụfọdụ, ọ maka ụfọdụ na-agba ebe apụta ha na-eme nganga nganga, ma ha na ihe na-esi n'afọ eme, ma ọ bụ ụfọdụ na-eme omume ma ha ebe ha si mere na nwafọ Igbo. Maazị Nnamdị Kanụ na-eji asị afọ ndị a, ụfọdụ asị na ewe ndị tụrụ ime ha na ọ bụrụ ọbara Igbo ka ha bụ, na-ewe ndị tụrụ ime ha na ọ bụrụ na-atụrụ ime gị n'ezie. Ịgwa nke bụ eziokwu, atụọ ime gị n'ezie, ị gaghị agba ndị be unu mgbe okpuru. Ọ bụrụ nwafọ Igbo n'Igbo, ọbara Igbo n'ezie, gbuo ọbara Igbo juru eju, ị gaghị na-agba ndị Igbo mgbe n'okpuru. Ị gaghị ahapụkwara afa nna gị. Ị gaghị asị na a ga-egbugburu ya agbụrụ gị, ma ọ bụ ebuoro gị amụma si gị ihe ọbụla gbasara ndị be unu na ndị Igbo gị gbubie ya na ọ dịghị mma. Onye ahụ fụgị na onye ahụ na-efe Chineke. Eche m na Chineke n'ezie n'ezie bụ Chineke ịfụnanya. Kedu afọ ahụ ị na-aza? Ihe na-eme gị bụ ike isi n'afọ ahụ ị na-aza n'afa ndị mba ọzọ. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo nwere ọbara Igbo n'ezie n'ezie n'ezie, akpọọ gị afa mba ọzọ, ọ ga na-ewute gị, maka na ọ bụ nke gị. Ị ga-ekwe nna nke gị nna jiri ya na-akpa nganga. Nwanne, zaba afọ Igbo nke nwere ihe ọ pụtara. Ndị Igbo ji afa ha eto Chukwu n'ụzọ nke kachasị na mba ụwa dum. Ọ bụ ndị Igbo kachasị eji afa ha, ọ bụ ndị Igbo kachasị eji afa nwa ha na afa ha eto Chineke. Ọ bụ na ịmaghị, ị ga-asị na ịmaghị. Na mba ụwa dum, jụọ ha, jụọ, jebe, jụọ ebe ọ bụla ị na-eje, ma ọ bụ n'obodo ahụ ị nọ, ị ga-afụ na ọ bụ ndị Igbo kachasị eme ihe ọbụla sitere na Chineke. Ihe anyị na-eri bụ osinachi, otu anyị si eme omume bụ osinachi, ihe niile anyị ji echekwa ihe na gboo bụ osinachi. Ọkwa mana ahụ ka ndị Igbo si echekwa achịcha, na-echekwa ma akwụkwọ nri na ihe ndị ọzọ naanị na gboo, ma ọ bụ ọkụ, ma ọ bụ ihe ndị ọzọ. Ihe ọbụla si na chi. Ọ bụ mmanya si na chi nke si n'elu nkwụ aṅụtara ọfụ, nkwụ elu, ka ndị Igbo si ji agba agba nkwụ na-eme ihe dị iche iche, mere na ndị Igbo bụ ụmụ Chineke. Anaghị agba ya agba ya. Ọ bụrụ na iso agba ndị Igbo mgbe okpuru, ị mara na ị ga-eje na-amara na agbụrụ gị na isikwa agbụrụ gị osikwa n'Igbo. Jee jụọ ndị mụrụ gị, mara ebe isi bata, ka isi Owere banye nne gị afọ. Eziokwu ka anyị na-ekwu, ọ bụrụ ịkọcha ya. Onye ọbụla bụ nwaafọ Igbo n'ezie ga-afụ Igbo n'anya, ọ gaghị na-agba ndị Igbo mgbe okpuru. Onye ọbụla bụ nwaafọ Igbo were ọbara Igbo n'ezie n'ezie, onye ọbụla na-achọ nke ndị Igbo, ọ ga-akwado ya. Onye ọbụla na-achọ nwere nwe nke ndị Igbo, ọ ga-akwado ya, ọ ga na-atọ ya ụtọ nke ukwuu. Ọ gaghị eso na ndị na-agba mgbe okpuru maka ndị ji egbanwe afọ ha ka ha wee nweta ọrụ, maọbụ nweta ọkwa n'ọchịchị Naijiria, maọbụ nweta ọkwa n'ugwu, maọbụ nweta ọkwa na ala Yoruba, nweta ọrụ maka ihe ị ga-afa ya n'eze. Kama ị ga-eji dozi agwa kwụsie na onwe gị ike ebe ịmacha ihe mmagbu ahụ, ịma na ugbu otu ahụ ị gbanwere na ịgbagoro ohu wee dịrị n'obodo ahụ. Ihe ọbụla agwazi gị gị megide ndị be gị, ndị be gị na-eje na-eje megide ha, ị na-eko. O nwere ike nye gị obere nchọ nchọ iji ya na-eko. Ịbịa n'obodo, ị na-etisi obodo gị, ala Igbo ga-elo gị, lomia gị, ị ga-ata afụ. Jụọ ndị niile kparagoro ndị Igbo mgbe okpuru niile ha ga-ebido. A na-enwe ike obere ga ka na-eme nganga, ọ na-atọ gị, mana ị ga-atarịrị afụfụ ndị nke gị niile, ihe niile ahụ, ihe niile gị na ha tinyere aka na ya, ma ọ bụ ihe iji iji afa ndị Igbo wee kpaa n'ụzọ na-ezighị ezi. Ị ga-ata afụ ya. Ya bụ na ọ kaara gị mma na ịzabara afọ Igbo wee na-akwalite nke Igbo ebe nwa ndụ ndị Igbo ka mma, ndụ ndị Igbo na-ebi ka mma. Anyị bụ ndị Igbo, anyị bụ ụmụ Chukwu. Ya bụ n'isiokwu m ọzọ kwakwa maka ndị ka bidoro wee na-ekiri anyị bụ: zaa afa gị ka ife ọma mebere gị, kwalitebe nke ndị Igbo ka ife ọma mebere gị. Ahapụ ndị a niile kọtọ na-akọtọ ndị Igbo, ma ọ bụ na-akọtọ onye ọbụla na-achọ ọdịmma ndị Igbo. Ha niile ga-atarịrị afụfụ ya. Ekwere m na Igbo amaka, Igbo mara mma nke ukwuu, omenala Igbo dị mma, ndụ ndị Igbo dị mma, atụ anyị si aza afọ dị mma. Akọrọ na gị ka anyị ji aza afọ ihe na-eme. Ọ na-abụ nwaanyị chọgide enwe ihe gbagwojuo ezinụlọ ụfọdụ anya, ha chesia ije ha jere tupu ha mụọ nwa, ha ejee ya mara afọ ha ga-agba ya, ha ga-eji too Chineke. E nwere ike asị na Chukwu Emeka. E nwere ike asị ekene dịrị Chukwu, ekene a na-eji ya, ndị Igbo na-eji ya aba na mba, mana ụfọdụ jizi na-egbubi ya, asị agbụbi agbụrụ gị. Ụfọdụ were okwu jee zụọ akwa ha ji akwụ ụdọ ka a baa n'ime ime obodo ha abata. Ihe ha ga na-ekwugide bụ ikwugide ndị be ha, ikwugide omenala ndị be ha, ikwugide ka nne na nna ha si bi ndụ, igbubi agbụrụ nne na nna ha niile, ya ka ha ga na-ekwugide. Mechaa, ụfọdụ n'ime ha atọ ka e wee nara ndị mmadụ ego. Ụfọdụ ejiri awọ je nara ndị obodo ala ha, ụfọdụ ejeburu ndị obodo, ụfọdụ jiri awọ jeburu ha mma, mebisi obodo, gbanwesị afọ obodo, ọhịa ọjọọ atọzịa n'obodo ahụ, nkewa ebe niile. Maka gịnị? Maka na ha fọrọ nke ha n'anya. Ọ bụ ndị a bụ ndị ilo ndị Igbo. Ịgwa nke bụ eziokwu, ọ bụ ndị a bụ ndị ilo ndị Igbo. A sị m ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Em eje izite ozi, anyị na-akparịta, mana cheta na ihe anyị na-ekwu bụ onye ọbụla ihe Igbo na-adịghị mma, onye ọbụla na-agba ndị Igbo mgbe o kwuru, ala ga-ekpudo ya, aja ga-eju akpa ya, jụọ ya, ya ya chụsie ya, ya ọ gaghị afụ ihe ọma, maka na ọ chọrọ ndị ihe ọma dịra ndị Igbo. Onye ọbụla na-emegide nwafọ Igbo, na-emegide ha, ya ga-afụ arịrị, ọ ga-akwara ihe ọjọọ, ọ ga-afụ ihe ọjọọ na ndụ ya. Ihe ọma ga na-emere ya, mana ịfụ Igbo n'anya, ihe ọma mekwara gị. A sị m ndị niile na-achọ ọdịmma ndị Igbo, ndị ihe ọma ga na-eme, ogologo ndụ na ahụ isi ike ka ha ga na-eme. Ọ ga-adịrị anyị niile mma, ọ ga-adịrị Igbo mma. Chukwu kere Igbo ga na-aza Igbo, na-aza anyị niile fụ mbụ na ndị fụrụ Igbo n'anya. Ihe ọma, ihe ọbụla tinyere aka ga na-agasịrịrị werele. Ije n'elu, ije n'ala, maka na ịbụ nwafọ Igbo were agbụrụ were fụrụ Igbo n'anya, jiri ọbara Igbo, jiri ihe ndị Igbo anyị si na-achọ ndị ọma, ndị ọdịmma ndị Igbo, ihe ọma ga na-emere gị. Ihe ọjọọ niile nọchi ụzọ abụrụ maka gị, ezi nwafọ Igbo. Mana ndị niile na-eje atibi nke ndị Igbo niile, i sitere n'ụzọ omenala ndị bịara abịa, i sitere n'ụzọ aghụghọ, n'ụzọ ndọrọ ndọrọ wee na-emebi nke ndị Igbo, wee na-achọ ka emebisie afa ndị Igbo, ma ọ bụ na-ele ndị Igbo, na-agba ndị Igbo mgbe okpuru. Ụfọdụ jiba agbara agbada agada gbachiri ụzọ, ị gaghị ekwe ka ihe ọma batara ndị Igbo. A sị m ihe ọma ga-erute obere nke ahụ i kwetara, ọ ga-adịrị gị na njọ. Anaghị otu anyị sodere n'ọma bụrụ ị na-eso otu anyị sodere na anaghị ekpube gị, mebia gị na ndị ilo, ndị ilo ndị Igbo niile. Ya bụ na ọ kara gị mma na jee ma echiche nwa gị ọ na-aza afọ agbụrụ ndị be unu, ọ na-aza afọ Igbo. A sị m na ọ ga-adịrị gị mma. Mana ọ bụrụ na nwa gị abụghị saba ya, jee chee echiche, jee gbaa nwa gị afọ Igbo. And mmadụ agaghị amụgharị gị ọzọ wee mee gị bụrụ ohu ị na-aza afa ndị mba ọzọ. Ọ bụ nwa ohu ka ị bụ. Ị na-akọ Chukwu kere gị ọnụ, ị na-asị na ị na-akọ ndị be unu ọnụ, ọ dịghị mma. Ya bụ jezaba afọ Igbo. Zite ozi na ebe nzite ozi ya ma comment ka m ọ dịrị gị na mma. Gwa ndị Igbo niile na ọ ga-adịrị ha na mma, ka anyị gọbara ndị Igbo ọfụma. Ọ kwefu ndị Igbo, ndị Igbo ga-ewerịrị onwe ha. Ọ ga-adịrịrị ndị niile na-achọ ka Igbo were onwe ha, nweta okere ha na ụwa a, wee wee ala Chineke gọziri agọzi, ala bụ ala mara mma nke ukwuu, ala ihe niile na-eme n'oge ya. Ọ bụ ala Igbo, ala Chineke gọziri agọzi, wee kee ha wee ha amamihe pụrụ iche. Ọ na-achị bụrụ onye ọbụla bụ nwafọ Igbo ji ọbara ndị Igbo wee na-aga, ọ na-achọ ọdịmma ndị Igbo, ịfụ ya, ọ na-afụ ibe ya n'anya. Ya bụ ka anyị fụ na onwe anyị n'anya, ụmụ ezi ndị Igbo. Ọ bụrụ na ndị niile na ka anyị fụ na onwe anyị n'anya, fụma na onwe anyị n'anya, jikọ aka ọnụ, maka na gburugburu eze anyị kọọ mamịrị ọnụ, ọ na-agba ụfụfụ. Biko nụ, ka nke ọma bịara anyị, ka anyị wee nwee ike nweta obodo ọma anyị. Chukwu kere Igbo, Chukwu kere Igbo, Chukwu kere Igbo, Chukwu kere Igbo, kere elu n'ala, biko, oge eruola oge ndị Igbo ga-enwere onwe ha, oge a ga-atọpụ ndị eji na-agbụ orugo. Na anyị na-asị na ọ ga-adịrịrị anyị na mma, anyị ga-enwere onwe anyị. Nke ọbụla na-akpa anyị, o nwere ike n'ụzọ ọbụla na-akpa gị, bụ nke dị mma, bụ nke ị chọrọ, nke ahụ na-ewere gị na-akpa gị, Chukwu ga-emere gị ihe ọma, mere m nwa ihe ọma, mere m nke na-akpa m, mere gị nke na-akpa gị. Ọ dịrị anyị na mma. Wee na-asị ọ ga-adị. Cheta na ụbọchị ọma niile bụ ụbọchị ndị Igbo, maka na Chineke mechara wee jiri mkpụrụ ụbọchị 4 wee jaa ndị Igbo ma ọ bụrụ izu anyị dịka Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Orie, Afọ, Nkwọ, ofu izu na Igbo. Wee na-asị ka ụbọchị taa butere anyị ihe ọma, ka izu ụka zuoro anyị n'ụzọ pụrụ iche, zuoro anyị n'ihe ọma niile. Chegharịa, gị bụ onye iro ndị Igbo. Abụ m nwa chi zitere chi na-azọ anị, ya bụ Chi zitere Chizọba anị. Ịkpọ m Chizi, igburu ya na nkenke.